Igbo ndị ọma ndewonu ekelekwa m unu oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na Alaba steeti Abia na-abịara gị na nke taa bụ nke abalị 5 n'ọnwa 7 afọ 2024 ma bụrụkwa ụbọchị ahịa eke nakwa ụbọchị Fraịde. Na mmalite gere isi akụkọ ndị hirodo n'akụkọ anyị taa. Eduola ndị ji otu afọ ejere ala nna ozi dị 1,667 n'iyi ozi nke afọ 2024 akụkụ nke mbụ nke Bajebi. Ụlọikpe mkpegharị akachapụla iwu machiri ama ehule nakwa mmadụ 24 ndị ọzọ ị na-akpagharị dịka ndị omeiwu na steeti Rivers. Onye isi ala ehiwela otu kọmitii akụnụba nke nwere Dangote, Elumelu nakwa Riwen dịka ndị otu ahụ. Ọkọ akụkọ bụ m Ezinne Mmadụ. Onye isi oche otu kọmitii ije ozi n'ụlọ nzukọ omeiwu steeti a Erondo Uchenna Erondo Junior agbapele usoro ịrụ ụlọ nzukọ ụmụnna nke obodo Ọsa Ukwu. Onye na-anọchitanya mpaghara Obingwa West n'ụlọ nzukọ steeti Abia, onye gbapere ọrụ ahụ na ememme dara ụda n'obodo Amukwu Ọsa ka nke nọ na kansụl Obingwa kwuru na atụmatụ ọrụ ahụ bụ nke lekwasịrị anya n'ịkwalite akụrụngwa ndị nke bụ maka ịkwalite obibi ndụ n'obodo, n'iwusi ịdị n'otu nakwa mmepe obodo ike n'ime obodo Ọsa Ukwu kwuru na nke onwe ya nakwa gbaa gburugburu ya. Honorable Monday Oji, onye isi oche kansụl Obingwa n'oge gara aga, onye nọchiri anya Erondo na mgbape nke ihe omume ahụ, kọwara na atụmatụ ọrụ ahụ kwekọrọ na nkwa ndị Erondo kwere n'oge ọ na-achụ nta nkwado ya, na-emesi ya ike na ọ gaghị agharịpụ ndị obodo ya. Aka na-akwụ ụgbọ ọchịchị steeti Abia Dọkịta Alex Oti na-ekele usoro iji otu afọ ejere ala nna ozi nke ụlọọrụ nhazi ya bụ NYSC n'aha mkpirisi, nke na-akwadebe ndị ji otu afọ ejere ala nna ozi na-ebu ndị nke ga-enweta ibu ọrụ nke mmepe obodo nakwa ihe ịma aka ndị nke na-eche ha ihu dịka ha na-amalite afọ ije ozi ha. N'okwu ya n'oge idu n'iyi ije ozi ahụ nke akụkụ mbụ nke Bajebi afọ 2024 n'ogige ọzụzụ ha nke ụlọọrụ NYSC dị n'ụmụnna kansụl Bende nke steeti Abia, Gọvanọ Oti bụ onye nke kwere ụlọọrụ NYSC n'aka nke onye isi oche ya bụ Brigadier General Wide Ahmed nakwa ndị oso ya rụọ ọrụ maka mgbalị ha nke ha na-eme na ịhụ na ụlọ ọrụ ahụ ka bụkwa ihe dị oke mkpa n'ala Naịjirịa nke na-adọta mmasị nke ndị ntorobịa n'ala anyị nakwa na mmetụta na-adịgide adịgide ọ na-enwe ọkachasị n'akụkụ ịmụta nka ọrụ nke ga-enye aka leba anya n'ihe ịma aka ndị nke mmadụ na-eche ihu n'ala anyị. Na mmalite okwu ya, onye nhazi nke ụlọọrụ NYSC na steeti Abia, Ọkaiwu Odoziakụ Gladys Adama kwupụtara na ndị ji otu afọ eje ozi ndị nke ezitere na steeti Abia ruru 1,667 nke gụnyere 691 ụmụ nwoke nakwa 977 bụkwanụ ụmụ nwanyị. Ọkaikpe Inyang Ekwo nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja akagbuola ntuliaka mkpuke nke otu pati People's Democratic Party PDP na steeti Edo nke a nọrọ na ya ahọpụta Asue Ihodalo ịbụ onye ga-eji aha otu pati ahụ azọkwa gọvanọ. Akagburu ya bụ ntuliaka mkpuke nke mere n'abalị 22 nke ọnwa Febụwarị afọ 2024 n'ihi na ihe ruru ndị nnọchiteanya 378 kwesịkwanụrụ ime mbịanye aka na ya bụ ntuliaka ka a gụpụrụ n'ụzọ iwu megidere site n'aka otu pati PDP. Ọkaikpe Ekwo kagburu ntuliaka ahụ
ka ọ na-achabi ikpe nke ndị nnọchiteanya ndị iwe jupụtara n'obi wetere ụlọ ikpe ahụ, nke onye gbara ya bụ otu Maazị Kelvin Muhammad. Ọkaikpe Ekwo kọwara na emetọrọ ma ụkpụrụ ntuliaka nke afọ 2022 nakwa ụkpụrụ na-achịkwa otu pati PDP n'otu esiri hazie ntuliaka mkpuke ahụ emere n'ama egwuregwu Samuel Okpemudia dị na isi obodo steeti Edo bụkwanụ Benin. Ụlọikpe mkpegharị nke dị n'Abuja akagbuokwala nchụpụ nke a chụpụrụ Martins Amaehule nakwa mmadụ 24 ndị ọzọ n'ụlọ nzukọ omeiwu steeti Rivers n'aka ụlọikpe ukwu nke steeti ahụ. Ọkaikpe Charles Wali nọrọ n'ọnwa Mee chabie ikpe nke banyere arịrịọ okwu ikpe chere ya n'ihu site n'aka Victor Okojombo nke ọ chọrọ ka enye iwu ka Amaehule nakwa mmadụ 24 ndị ọzọ bụ ndị omeiwu ghara ị na-ebugharị onwe ha ma na-akpagharị dịka ndị omeiwu nke ụlọ nzukọ steeti Rivers. Otu panel mmadụ 3 nke ụlọikpe mkpegharị ahụ dị n'Abuja kwuru na ụlọikpe steeti Rivers erughị eru na inye ụdịrị iwu ahụ. Ụlọikpe ahụ kwukwara na nsapete akwụkwọ iwu nke 272 nkeji ya nke 3 nyere ụlọikpe ukwu etiti ikikere ikpebi ma oche onye omeiwu ọgbara chako maọbụ na ọgbaghị. Ụfọdụ ndị omeiwu nke ụlọ nzukọ nnọchiteanya ekwuola na nchabi ikpe nke ụlọikpe mkpegharị mere n'ihe metụtara ọgbaghara ndọrọndọrọ ọchịchị nke dị na steeti Rivers agbanweghị ihe ọbụla na steeti ahụ. Ndị omeiwu ahụ ndị bụ ndị ọma nke gọvanọ Siminalayi Fubara nke steeti Rivers kwupụtara nke a nyere ndị nta akụkọ na ọgbakọ nneta akụkọ ahaziri ụnyaahụ bụ Thursday na Abuja. Na nzaghachi ha nyere nchabi ikpe ahụ nke emere, ndị omeiwu ahụ onye ndị ndu ha bụ Ikenga Igochinyere kwuru na ndị omeiwu mmadụ 24 ahụ nke na-adọnyere onye gọvanọ steeti Rivers n'oge gara aga ukwu, onye aha ya bụ Nyesom Wike, ka bụkwa ndị a chụpụrụ achụpụ n'ihi na ihe ụlọikpe mkpegharị ahụ chabiri bụ naanị iru eru nke ụlọikpe ukwu steeti Rivers ileba okwu ikpe ahụ anya na-abụghịkwanụ isi ihe nke gbara ọkpụrụkpụ nke okwu ikpe ahụ. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ nnọchiteanya Tajudeen Abbas na-akpọ oku ka enwee mgbanwe na akwụkwọ iwu ala anyị nke afọ 1999 iji nye ndị eze ọdịnala ohere ibu ọrụ na-adabere n'ọnọdụ nke ịnọ ndị mmadụ nso n'akụrụmahụ nke bụ na ha na-anụtakwa ishishi ọnụ ha na ogo ime obodo. Abbas, onye kwupụtara nke a na Abuja, kọwara na ụlọ nzukọ ahụ ehiwela otu kọmitii pụrụ iche abụọ nke ga-eleba anya n'usoro nke ịhụ na nnwere onwe nke ọchịchị kansụl bịara na mmezu ma bụkwa nke ga-ekwekọ n'iwu na-achịkwa ọchịchị ọdịnala n'ala Naịjirịa ịbụ nke ga-enwe ikikere nakwa ihe ndị ọ ga na-arụzu n'ime obodo. N'okwu ya na mmemme ahụ, nnukwu onye isi oche nke otu jikọrọ ndị ọkaiwu Yakubu Maikao onye SAN kwuru na atụmatụ ọrụ nke ụlọ nzukọ omeiwu na-agbaso apụọla n'egwu nke mere ka ndị eze bụrụzie nke elu ọnụ. Ụfọdụ ndị eze ọdịnala ndị kwuru okwu n'ihe omume ahụ gụnyere Esu Nsukpe nakwa onye isi oche nke nnukwu kansụl ndị eze ọdịnala n'ala Naịjirịa Yahaya Abubakar, onye kọwara na ekwesịrị inwe ego a na-amawapụtara maka nchekwa n'ime obodo nke ndị eze dị iche iche nọ na ya site n'aka ọchịchị etiti.
ụlọ nzukọ sineti amalitela nnyocha na atụmatụ ọrụ ọkụ nke latrik Mambila site na afọ 1999 ruo kwa taa. Mkpebi ahụ na-abịa dịka anabatara mkpọtụ uche nke omeiwu Manu Haruna na-anọchite anya mpaghara Taraba Central kpọtụrụ uche na mkpa ọ dị n'ileba anya n'ihe ịma aka enwere n'ịmalite atụmatụ ọrụ ahụ. Ndị omeiwu rụtụrụ aka n'ọdịda nke ọchịchị ndị pụrụ apụ dara n'iji atụmatụ ọkụ latrik ahụ n'ogo etiti wee kpọrọ ihe bụkwanụ nke ikikere ogo inye ọkụ ya ruru 1000 megawat 350 nakwa mkpụgharị nke ụlọ ọrụ mmepụta igwe dị na Jokuta na-ekwu na ọ ga-eri ihe dịka $1,000 na ụma asaa. N'ihi nke a, ụlọ nzukọ sineti kpebiri ihiwe otu ọtawa ike ga-enyocha atụmatụ ọrụ a ma gbuo onye isi ala Bola Tinubu ume ka ọ jiri atụmatụ ọrụ ndị a ga-eji na-echeta ya ma ọ bụrụ na ọchịcha pụọ kpọrọ ihe ma rụziekwana ya nke ọma. ụlọ ọrụ ala anyị na-ahụ maka mbubata ngwaahịa customs n'aha mkpirisi ekwuola na ọ na-arụsi ọrụ ike ịtụte nkwekọrịta nghọta n'etiti ya na ndị ogbu ha nke mba Turkey ka ọ bụrụ na ọ ga-ekwe omume iji hụ na a ga-ebelata ihe ize ndụ nke si n'azụ ụlọ na-ebubata ụfọdụ ahịa iwu dịka ụmụ obere ngwa ọgụ sitere mba Turkey na-abata ala Nigeria. Nnukwu onye na-ahụ maka mmekọrịta ọhaneze nakwa nke ndị ọrụ customs Abdullahi Maiwada kwupụtara nke a mgbe ndị ntaakụkọ na-agba ya ajụjụ ọnụ n'oge ọgbakọ ndị ntaakụkọ nke banyere atụmatụ nkwurịta okwu n'etiti nke merụbere na Abuja. Onye nkwuchite ọnụ nke ụlọ ọrụ customs a kọwara na ụlọ ọrụ ahụ na-arụsi ọrụ ike ịhụ na ụlọ ọrụ ahụ nakwa nke mba Turkey jikọtara aka ọnụ n'ọrụ n'akụkụ a. Ọchịchị etiti ekwuola na opekata mpe ọchịchị kansụl dị 21 na steeti 10 tinyekwara isi obodo ala anyị erukpuola na oke idei mmiri n'ihi oke mmiri ozuzo zorola n'ime ụbọchị ole na ole gara aga. Onye minista na-ahụ maka ihe ndị si na mmiri nakwa ịdị ọcha Ọkammụta Joseph Utsev onye kwupụtara nke a n'oge ọ na-agwa ndị ntaakụkọ okwu na Abuja ebe ọ dọrọ aka na ntị na steeti ruru 21 nwere ike ịnọ n'ihe ize ndụ nke ọghọm oke idei mmiri. Utsev kọwara na ihe ndekọ otu esi ele oke idei anya kwa afọ nke ụlọ ọrụ na-ahụ maka otu mmiri si akpagharị n'ala anyị wepụtara n'ọnwa Eprel kwuru na 100 ọchịchị kansụl na 48 n'ime steeti dị 31 danyere n'ihe metụtara ịnọ n'ihe ize ndụ nke oke idei mmiri ịkpa ha aka. Ọ dọrọ aka na ntị na ogo oke idei mmiri nakwa oke mmiri ozuzo nke na-eme ugbu a ga-emekwa ka mfesa ọrịa ọgbụgbọ na ọnyụnyụ kolera kakwuo njọ n'ala Nigeria. Ọchịchị etiti ehiwela otu kọmitii ga-elebara anya na agwa ịga mkposi n'ezi dịka enwere ntiwapụ nke ọrịa ọgbụgbọ na ọnyụnyụ kolera n'ụfọdụ akụkụ nke ala anyị na nso nso a. Osote onye isi ala Kashim Shettima hiwere otu kọmitii nke akpọkwasịrị Dota Nigeria ọcha jiri ụlọ mkposi na-eme ihe n'ebe obibi nke onye isi ala dị na Abuja. Mgbe ọ na-ekwu okwu na mmemme hiwe ahụ, Shettima kwuru na ọchịchị onye isi ala Bola Tinubu kwenyesiri ike n'ikpochapụ agwa ịga mkposi n'ezi n'afọ 2025. Ọ gbara otu kọmitii ahụ ehiwere ọhụrụ ume ka ha tụpụtagasịa usoro ogbugbo na-adịgide adịgide iji kwalite usoro ịdị ọcha gba gburugburu ala anyị.
onye isi ala Bola Tinubu ehiwela otu kansụl nhazi akụnụba onye isi ala nke ma gbape atụmatụ ihe omume akụnụba kwụrụ chem iji hụ na echekwara nri ma kwalite ogo inye ọkụ latrik, ọdịmma ọhaneze na usoro ahụike, mụbakwa mmepe nke ikikere nakwa mkpụgharị nke akụnụba n'ozuzu oke. N'okwu ya na mgbakọ nhiwe ahụ nke otu kansụl a, mmadụ 31 mejupụtara ahịrị odo n'ụlọ nzukọ kansụl dị n'Abuja. Onye isi ala Tinubu nọrọ n'isi otu kansụl ahụ ebe o mesiri ya ike mkpa ọ dị na atụmatụ ụkpụrụ ogbugbo nyere ihe ịma aka akụnụba ndị a na-eche ihu n'ala anyị dị oke mkpa. Onye minista nhazi akụnụba ma bụrụkwa onye minista nhazi ego Wale Edun, onye bụ otu n'ime ndị otu nke kansụl ahụ, kpughere na onye isi ala Tinubu akwadola ngwugwu ego ruru na $2,000 iji wulite akụkụ akụnụba ndị dị mkpa n'ime ọnwa 6 na-abịa abịa ugbu a elu. Ndị otu kansụl ahụ nke gụnyere ndị ngalaba ọrụ kwụrụ na nke onwe ha nwere onye dịka Aliko Dangote, Tony Elumelu, Abdul Samad Rabiu, Amina Meina, Patrick Okigbo, Chidi Ajere tinyekwara ndị ọzọ. Ka ọ dị, onye isi oche ụlọ ọrụ Dangote, Aliko Dangote, na-ekwe nkwa na ngalaba ndị ọrụ kwụrụ na nke onwe ha ga-agbalị ihe niile ha nwere ike ime iji hụ na ha ga-aganye aka n'usoro ihe omume nke nkewapụta ohere ọrụ. Ọ gbakwunyere na enwere ike ịkpụgharị ọnọdụ akụnụba ala Naịjirịa n'ime ọnwa ole na ole dịka ihe ndị a na-ahụ na ngalaba akụnụba adịchakwaghịnụ njọ dịka a na-eche na ọ dị. Onye aka ji akụ a bụkwa n'ide na azụmahịa gosipụtara nchekwube na onye isi ala Bola Tinubu hiwechara otu kansụl akụnụba nke onye isi ala nke mmadụ 31 mejupụtara n'ebe obibi onye isi ala dị na Aso Rock, Abuja. Nhiwe ahụ nke na-abịa ọnwa 3, onye isi ala hiwechakwara otu kọmitii yiri ya n'abalị 27 nke ọnwa Eprel afọ 2024. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke si n'Enyimba TV na-abịara gị ka ị ka na-ege ntị. Akụkọ ndị ọzọ m ji ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri nọrọ ebe ahụ maka na ana m abịa. Nnọọ na-eburu n'obi na ịka nọ ebe ahụ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka ka fọrọ. N'akụkọ sitere mba ofesi, Sir Keir Starmer akpọsala ozi na-ekwu na ugbu a mgbanwe ebirila ọkụ ka o nwetachara mmeri na ntụliaka ezumezu hiri odo na mba Britain. Onye ndu nke otu pati Labour nwetara oche ruru 326 a chọrọ maka inweta ọnụọgụgụ kanụ na ụlọ nzukọ omeiwu nke nta nke mba ahụ a na-akpọ House of Commons, nke wetarala na njedebe ọchịchị afọ 14 nke otu pati Conservative. Onye Prime Minister na-apụ apụ Rishi Sunak anabatala mmeri emeriri ya obere oge tupu eruo ọnụọgụgụ ahụ akpọpụtara. Aka na-achịkọta okwe ntụliaka ma ndị ngụkọ na-ekwu n'otu pati Labour na-azọ ụkwụ inweta oche ruru 410 nke jirila okpukpu abụọ gafere ihe ha nwetara na ntụliaka ikpeazụ emere, ebe ha nọrọ nweta ọnụọgụgụ oche dị 170 n'ụlọ nzukọ nke ya bụ mba. Mmeri a nke a ga-ekwu okwu ya n'akụkọ ihe mere eme nke mba ahụ ogologo oge karịrị nke onye ndu ikpeazụ nke otu pati Labour bụ Tony Blair nwetara n'afọ 1997 na oche ruru 170.
n'akụkọ akụnụba ngalaba ahịa azụ nke ala Nigeria ruru ihe dịka 1,000,000 naira na 20 anụla ụda ya ugbu a n'ihi oke ọnụ nke nri azụ dị ugbu a nke na-eyi ụmụ obere azụmahịa nakwa ndị ọnọ n'etiti na ngalaba egwu nke agbachi ụlọ ọrụ mgbakọ na mwepụ MBS nke ala Nigeria n'aha mkpirisi ndị na-ekwu na ngalaba ahịa azụ buru ezigbo ibu nke ọnụ ego ya ruru 100 naira na 20.43 ngalaba ahịa na-aga nnọọ nke ọma ahịa na-azụkwa azụ ma ọ nọzi ugbu a bụrụ nke oke ọnụ nke nri azụ na-enugharị nke gbagorola elu ọjị na-eji pasentị 100 n'ime otu afọ na-eme nke ahụ ọnụ ahịa nri azụ gbagoro site na ₦18,000 n'afọ 2023 ruzie ₦36,000 n'afọ 2024 maka akpa nri nke azụ dị keji 15 na steeti Lagos nke bụkwanụ 100% nke mgbago gburugburu ala anyị ka ọ dị ugbu a o jitụrụ ntakịrị karịa na mpaghara Niger Delta ebe ama dịka ndị na-azụ azụ nke ọma otu akpa nri azụ keji 50 gbagoro ruo ₦74,000 n'ọma ahịa ndị nke nọ na ịntanetị ụnyaahụ bụ Thursday bụkwana abalị 4 nke ọnwa Julaị anyị nọ n'afọ a nke megidere ihe reburu ya bụ ₦35,000 n'otu oge ahụ n'afọ gara aga. N'ikpeazụ n'akụkọ egwuregwu ọgụ ịma aka egwuregwu bọọlụ n'etiti Nigeria nakwa mba Benin nke dotarala mba abụọ a ọnụ n'otu dị maka ntozu oke nke iko AFCON nke afọ 2025 na mba South Africa bụkwa ọgụ olileanya nakwa nke atụmanya ọdịda dịka Nigeria na-ekusigodo site na mmeri nke mba South Africa merichara ha ebe ha jiri ọkpụ goolu abụọ sụtara naanị otu merie ha na ịma aka ntozu oke nke iko mba ụwa afọ 2026 n'ọnwa June gara aga. Ndị otu egwu bọọlụ Cheetahs nakwa ndị otu egwu bọọlụ Super Eagles ka edokọtara ọnụ n'otu dị n'usoro nke a nwekwara mba Libya nakwa Rwanda bụkwa otu egwu bọọlụ ọzọ nnọkwa n'otu Nigeria nọ na ya maka itozu oke iko mba ụwa nke afọ 2026 nke FIFA na-ahazi. Asọrọmpi iko AFCON afọ ọzọ ga-ehiodo malite n'abalị 21 nke ọnwa Disemba afọ 2025 ruo abalị 18 nke ọnwa Jenụwarị afọ 2026 na mkpebi nke otu CAF mere na ndozi ihe n'usoro ịkụ bọọlụ n'ihi na usoro nke otu FIFA chọrọ ịkụkọta isi na nke ha. Usoro ịgba bọọlụ ntozu oke a ka agbasapụrụ na-eburu otu FIFA n'obi n'ọnwa Septemba, Ọktoba nakwa Nọvemba na ịma aka nke abụọ maka otu ụbọchị n'ime ụbọchị 7 a na-atụ anya n'otu CAF ga-ewepụta usoro otu ịma aka ndị a ga-esi aga n'oge na-adịghị anya. Ndị ọma, ọ bụ na ya bụ akụkọ ụwa nke taa, mana tupu anyị apịachie ya gaghachi ntị n'isi akụkọ ndị hirodo n'akụkọ anyị taa. Eduola ndị ji otu afọ ejere ala nna ozi dị 1,667 n'iyi ozi nke afọ 2024 akụkụ mbụ nke Baji B na steeti Abia. Ụlọikpe mkpegharị akachapụla iwu machiri ama ehule nakwa mmadụ 24 ndị ọzọ ị na-akpagharị dịka ndị omeiwu na steeti Rivers. Onye isi ala Tinubu ehiwela otu kọmitii akụnụba nke nwere Dangote, Elumelu nakwa Riwen dịka ndị otu ya.
ekele m gị onye mama maka ị na-ebe ahụ kirie ma gee ntị n'akụkọ ụwa nke taa. Chebirikwa anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa n'Enyimba TV dị n'ala Aba. Tutu ruo mgbe ahụ, abụ m Ezinne Mmadụ na-ekele gị maka ị na-ebe ahụ gee ntị. Kachi bọnụ.